Amos ka don come o. Otu mgbe mmadụ atọ. Sekwe na isi ọrụ. Ọ na-ahụ ya o. What do you want to collect? What do you want to collect? Betul mau kan tahu. Aga akara gbagba egbe ga ahụ na mmadụ akara gbagba egbe mụ amaka akara Na taa ọ dịkwa egbe n'ihe ala taa. ka alagodo m nke nọgide ndị dị bụ ka alagodo m He